ụmụ na-ese ka di m mepere ọnụ wee sị na ya ga-anụ nwaanyị ọzọ, wee sị ya mba na nke a ama mme. O wee sebere mụ na ya na-abụ okwu. Di m a na-agwa unu maka ya na skuulu ka mụ na ya na-abọfulo, mụ na ya na-abọ wee bido wee tọba, wee tọgide wee bie na marriage. Ọ sị m nne, it's not like na ya mụtara nwoke, mba na ya mụta nwoke na-atọ na nwaanyị na-abọ, nọ ife ya mụrụ di ya wee nọgide wee bido kwugharịba ọkwụlụgbogo ọkwụlụbede ya na-achụgharị ya na-achụgharị ya. Ọ sị m na mgbe ya na-amụ nwa na o bunye gị ọya 3 times ya gwọsị ya n'edi. Ụmụ nwaanyị unu na-atry because na mụnwa etu efu mụ ibunye m ọya once amara m ma ụjọ ka ya ekwekwe mmeghelụgo ya bụ okwu. Oh yes, unu na-atry ibunye m nnọọ ọya once ngaba ifedoni ya gasịa irritate gide m irritate sie m, ma ndị asị na-abụ ife ma ndị asị na-eme nna mepekwala gị okwu again. Okay, ọkwa by the grace of God like anyị ga-ekpeli ya ekpele o. A ga-ejeri ya somewhere wee bịa ka ka mbepere gị okwu again. Unu na-try maka ụjọ ama nkwen. So ọkwanye anya wee mụsị ụmụaka ịmago onye na ya na-agba na-agachanụ. Ọ pụọ ma ya batara bọsọ ọ ga-abata na bọsọ ọma mbata. Ọ sị ma ndị n'ifela ada eme na ọkwa n'ogbe ka ọ na-achụ nwaanyị afọ, ụmụaka na-afọ ife ọ na-eme. Ịghọta na mgbe ụmụaka bido ofebe ihe ọ na-eme ka o bido nye bie consign ya wee bido wee tibe mkpu baba mba magolo mebe so many things to stop him because na ụmụaka na-afọ ife ọ na-eme. Wee nọgidezie sị na ya ga-anụ nwaanyị na-agbanye wee sị ya mba na nke a ama mme n'ụlọ na ịma nchọpụta ụmụaka na-ese n'okpukwu ya nwaanyị. Kedu ife ị na-achọ? Kedu ife ị ga-asị na ị na-achọ? Ya chọrọ na nwaanyị a ga-abata gbusisieri ụmụaka ya chọrọ. Ọ sị ya na nke afọ gbasara ya na nwoke ka ya bụ na ife ọbụla sọrọ ya ka a ga-eme na ya dị entitled to many wife. This entitlement of many wife ọ na-abụ emere asị na nwoke Igbo dị entitled to many wife. Echekwa m na ụfọdụ si na Old Testament ọ na-echekwa nwa nwoke. Anyway, ọ sị m nna ọkwa na ya wee sị mba na nke a ama mme ya na ya na-abọgwa eweli ewesị bụ okwu ya wee sị ya na ọ bụrụ na ọ ga-anụ nwaanyị ọzọ ya ga-ana. Ọ sị ya na o nwere ebe ọ na-eje, kedu onye ọ ga-ana jekwu? Ya sị ya na ọ gbasaziri ya na ya ga-ana. O wee sị ya ọ ka nna ya sị na ya kpọnitere ụmụaka na-ese, kedu ebe o kpu ụmụaka na-ese eje? Ya wee sị ya ha kpokwela ụmụaka na-ese ana m ayị ala mba o. Ọ sị bịa anụ m ekpom ụmụaka na-ese m ga-ahapụrụ gị ụmụaka na-ese na be nna m. So ife nnidi be nna m bụ one room. Ọ sị ya ka ife ime ini na ị ga-ahapụrụ ụmụaka na-ese na o nwekwa ebe ị na-eje o na ị ga-anọ nedobe ụmụ gị anya. Ịghọta na ya wee sị ya na nke a ama mme ya ga-ana be nna ịsịra na ị ga-anụ nwaanyị ọzọ ya ana. O chekwa na ya na-egwu egwu. Ọ sị ya benebe ya wee wepụ okwu kọtụ ewee kpebe ya wee sị jọji ndị a chọrọ ịna na ya chọzi ya dudu ụmụaka ka ya napala onwe ya tekibe care of ụmụaka ebe o nwee taịm ịnụ nwaanyị ọzọ ya nwekwuo taịm iteki care of ụmụaka. Ọkwa ịghọtago? Ọ sị bụ di ya wee jụ si jọji kedu onye ọ ga-ahapụrụ ụmụaka na-ese na ọ bụrụ na ọ hapụrụ ụmụaka na-ese na ya ma enjoy second wife ya. Ọ sị m onye ọbụla dapụrụ abụchi nwanne ọchịchị sịa. Jọji wee sị ya oke ịkpụpụtala ụmụaka na-ese ka nwunye gị tekiwe care of. Nwunye gị adọrọ mma ime enjoy na gị nwado mma ime enjoy maka na ọ wụsalụ gị ụmụaka na-ese na ịma enjoy your second wife. Ọ sị jọji wee sị ya so na ife ịchọwụ ka nwunye gị kpodo ụmụaka na-ese ka gị nwa wee enjoy ya second wife. Ọ sị onye nwekọta ma o were isi na-eje ije. Ya wee sị jọji na ya chọrọ ma tight support ya jide na ya ga-ahapụrụ ụmụaka die na-abasị gịnị na ekwe ekwe na ọfa na agbamụlụ dị nwa kedu ife ọ na-ahapụrụ ụmụaka na o nwee ka ọdụ nke nwa. Ya wee sị jọji na ọ bụrụ na ọ ya ha ya tarị ụlọ nye 2M then ịma na ya ga-na-enye ụmụaka nne kpodo ụmụaka ka ya wee bido biznes. Ọ sị m nne na ihe a ka ekwụsị. Jọji si amụ ife ọ chọ ya sị so jọji wee sị ha na baka ha jeche enye eche ọ bụ na fachesie enye ka fachigete azụ. Ọ sị na di ya ekwetere na ya ga-enye 2M mana ya kpodo ụmụaka na-ese. Ịghọta na ya ha yara alụfụ ụlọ once then o mezie ife a
ọkatabazi afọ ụmụaka with 2M afọ then ya nwe jezie n'ọnwa anyị ọzọ bizielu n'ụlọ nke Fabine ya kịta ọsị bụ nne ka data akọbala ndị mmadụ ụfọdụ wee sị ya na ife okwulu adọ ọkwa mma gịnị bụ 2 million 2 million ụmụ na-eso ha ya alụghị ụlọ once ụlọ mezie spy kwụazị ụgwọ nyebe ụmụaka na-ese nri with 2 million ọsị bụ nne na 2 million erike ya afụnụrụ 2 million na ọ bụ na this man mepere afịa sinse na ya mara ya ga-awa ọkụ ha dị na ya ga-eme ife a keke nwoke arọ ọfụ ụmụaka Chineke nna m ụfọdụ ndị mmadụ ignorance ewu chinem nne m what is 2 million what is 2 million n'ụmụ na-ese 2 million ka ị ga-eji nye ụmụaka nri kedu ị na-echekwa bụ na biznes ga-afụ nwee nsogbu in future maka onye re gị 2 million onye gogo biznes gị nwee nsogbu nke a gbasala gị you will come back to my DM ibe akwa yes and the cake is malo na ị ga-adụ that successful ị na-eche na ị ga-adụ successful wee zụ ụmụ na-ese maka na ụmụaka ka pele mpe kịta anọ o nwere time ụmụaka ji ata nri ya ife nwere ife inyelufe ya ejufe ụmụ ise ụmụ nwoke ịtọ ụmụ nwoke na-eli nri ka agụ ka isi tụ gịnị ka o jezie n'ụba nwaanyị your first decision was the best dị hapụrụ ụmụaka na babe nna gị mana amago m nọ nne ka ị bụ na ịma hapụ ụmụaka ewesị gị kwuo isi 2 million mba ọ bụrụ na ịlụọ chigha azụ listen ichigha azụ na ahụ si George na ichenji your mind ya nyebe gị 50k n'isi each child every month ọ ka 2 million mma 250 ịgbakwana 250 wu 4 times 1 million another 4 times 1 million yes ịgbara ife ọkwụ ya 4 times a na-ekwu maka ya kwanụ bụ orubekwe 1 year ibe ka go 2 million yes ana m agbakọtakwa ya kịta yes ana m agbakọta ya 250 250 500 250 250 500 ka isi gịnị 2 million gịnị bụ 2 million nne m ya nyebe gị 50k even ọ sị na ọ ga-enye gị 40k n'isi each child ọ mara mma karịa 2 million who knows ị nwere ike umedugo na arụ na-epushugo na ị ga-azụ afịa menam ibe o nwere ike ụgwọ akwụkwọ n'omi akwụ n'ụgwọ akwụkwọ ọ bụrụ na ụgwọ ụlọ unu mee spy ọ sịkwana na ọma akwụ kedu ife ị ga-eme mba gwa George na ị chọrọ ịnọ n'ụlọ nke ọ lụrụ alụ ya na nwaanyị afọ jee ha ya ụlọ after all ofu nwaanyị ọ bụgodu na nwaanyị afọ adụghị ime ofu nwa ọka kpọrọ ike yes gị nwa amụgo ụmụ ise ekwekwena bikos na onu kịta anụnwa irenu ugwu ụda afọ si na o nwere ego na biznes ya mere nna ama ibie o ji gba nwa nnụnụ nne eji wee fepụ kedu ife ị ga-eme na anaghị na-eme this mistake my God uneducated listen gekwa m ntị again si ya nyebe gị 50k n'isi ụmụaka every month ọ sị na 50k erike ya nye gị 40 ịgwa gị eziokwu 30 sef ka this 2 million ị na-demand mma nye gị ego ị ga-eji bido afịa nye gị 500 even ị ga-eji wee bido something doing then na-enyezi gị 50k ọ na-enye gị 40k every month then abịa n'ụlọ ya na nwaanyị afọ jee ha ya ụlọ ka fabili ka nwa kwesị ibi n'ụlọ maka na ogene ya na-abọdụ wee wubu n'afọ maka ụgwọ na-eme eme expire osi na ejiri ego ịma ntikwu ife ịma nchụpụ ịma mgbu egbu ife ọchọ bụ total freedom maka ike nwaanyị ọzọ useless man yes anwakwara nwa accept ya ọ bụrụ na ilu gwa George ife na-agwa gị kịta take this video listen to this video over and over again demand ya 50 each child ya nye gị ego ị ga-eji bido afịa buru ụzọ sị ha nye gị 1.5 ọ sị obie na 1 million fine obie na 500 fine onne m kefi na-akọ ihe a biko ụmụnne m agbụrụ mma ndụrọngụ ọ bụrụ na ndụrọngụ nyelụnụ m aka wee gwu ya ife ọ ga-agwa this guy because ama m na-afụfụ ka ọ na-achọ ka okoteko kwesị omie n'isi nka aka na-abụ bịa na my DM bebe akwa ada Igbo osikwe nka ada Igbo ọ pụọ nka achọrọ m ịghọta ebe na-eje this is what you will tell them sifa na change your mind na ịpụgo wee chesie wee fụdat na ịma zụnwe ụmụaka alone and na ịma nkwụnwe ụgwọ na alone akwa ịghọtago and ị gafe ya na-eweta ya na kọtụ ya na-eweta na akọ na-enyere gị n'aka maka ike ikpe adọrọ gị ọ ga-anụ nwaanyị na-abụ nụtụ ya ọfụma yes ọ ga-anụ nwaanyị na-abụ enjoy anya
Hey, makwa ife na-eme ticket enigwe ka ị na-achọ igbu this man. Don't try it. Don't. Ike gwụrụ. Ọ bụ na m na-eme mistake, denye na comment section. Ọ bụkwa na m ada eme mistake, kama na o nwere ife m etinyere ikwesị tinye ya na comment section biko nu. O ife a bụkwa na obele nwa lụrụ di ọma nghọtasị na ka 2 million ọrịa ka ego ụwa niile. Gịnị bụ 2 million biko nu na Nigerian economy na ego ole ka anyị na-echenji dollar? Ego nwere isi ụmụaka na-ese na-ata nri ka gịnị ka di gị wee jetọ n'ike nwaanyị ọzọ lele afụ. Hai, ụmụ nwoke ụchụ ụfọdụ n'ime unu bụ ụchụ nya ụmụ ise ka ị na-ahapụ for another woman. Ụmụ ise. Onye ji na oru ukwu wee pie eze kedu ife ọ ga-amụta n'amụ? Mbụ onye ji oru ukwu wee pie eze kedu ife ọ ga-amụta n'amụ? Chukwu meela unu ebere. Ụfọdụ n'ime unu na ọ bụrụ unu niile tụfiakwa ụchụgbakwa ụchụgba ụmụ na-ese nwoke na-atọ nwaanyị na-abọ ka ị na-achọ ka ị hapụ maka ike nwaanyị ọzọ. Ụchụ ụchụ. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.